Will you come back here? Oh, Mom, are you back? Yes, so, Mana, you kept on pressing this your phone every day. Eh? I do it your skill acquisition class. But Mom, there's still time. Huh? Time? What to chobe woji tupu abali eru? But Mom, this kid doesn't even look like something that will pay off. My child, I'm not able to manja here. I don't know what I'm not trying to keep in a man more. Please, Mom, I don't have strength for this so long talk. Will you come back here? I can go up on a woman told. Oh, Krama carry a ọ bụ ọta asa ahụ marakwa n'onwe ya maka na ụkwụ na-aga wangwam anya na-aga wangwam n'ahụ ya. Agwala gị gị were ụtụtụ chọba ewu ojii tupu o ruo abalị mana ị gaghị ekwe. Ekwuchala m ka ọ ha m n'ọnụ maka na ogologo okwu adịghị n'ụka mgbede. Aka dị onye mma ya hiri n'isi ya. Oh my God.